From table of our barrister, Deji. Unu fụrụ ife n'ebe a from table of our barrister. Barrister VDM. Mana ọ na-atụ bọmbụ. You know na ọ na-atụ bọmbụ. You nwekwa ike follow ya ka ị nwekwa ike na-adịkwa one kind writing, you know. Makwa ọ bụkwa religious person mana religion nke ya ọ ka na-use brain ya. Do you understand me as the educated fellow ọ bụ? Na ife o dere ebe a kịta. Also that if a man cannot afford your bills, you need to find a job, not another man. Gesikwe n'ife order wee nye gị some certain okwu here. Because ndị Igbo si n'ebe a na-adụ nwa ọganyara ọdụ ka nwa ogbenye na-amụta ife. Na-ehi na-enweghị ọdụ kachie ya na-achụli ijiji. Ụchakwa ntị gị because anyị bịara anya na-apụta ebe a na-agwa gị eziokwu. Ma gị nwa bụ nwoke ma gị nwa bụ nwaanyị gee ntị because okwu okike o kwuru na-agakwa both two ways. Yotago makwana nkwuru ụmụ nwoke dị rezi ka ọjọọ ya na-achọgharị na-akwụgharị n'akụkụ ụmụ nwaanyị nwere ego faya adabere n'aka fa wee survive. Ụmụ nwoke dị etu afọ nọkwa na community anyị. Do you understand what I'm saying? So what am I trying to say here? Gị nwa bụ nwaanyị ịmara gị maka ideri ya ị na-afụ n'elu video ma. Do you understand me? If a man cannot afford you, you don't need to throw that man away and start looking for another man. What you have to do is that you have to get a job. You got to go. Onwegodu nke onye agha gị na ya na-abọ nọ na-enyenwu gị ị na-manage na-add kwa up with your own nke ị na-enweta. Do you understand me? When we can move ahead and okwere ike anọkata nkata gị na onye afọ ị na-achọ ịlapụ because of gịnị na ọ da fund onwe gị na ọ da enyecha gị ife ịchọrọ. Nwere ike anọkata nkata gị na ya na-aba adaba because onye ahụ ịchọpụrụ tata ịmara ife ga-abụ feti echi niile. Do you understand me? Obi Cubana today nwere ndị rejectlie na the struggling age stage and so many of them nwere ike na-ene Obi Cubana anya today na-afụ the level Obi Cubana na-eme operate but that time of afro that thing. Mana o nwere onye nọ n'okwechili ya na ya na-abụ n'ogide Obi Cubana wee elu ebe ọ nọ today. Because ihe unu na-afụ the finishing, unu ada afụ the beginning. So what am I trying to say here? Gekwe ntị ka nkọwalị gị nwanne na-ege m ntị. Efolokita ife a Deji dele ebe a. Ka nkọ nsi na ya nkọwakwala gị another thing. Gị nwa na-ege m ntị. Etu ị nọ kịta na ife anyị na-ekwu okwu ebe ka ị gbaba mbọ. Do you understand me? Ka ị lapụ depend on any bagger. Because ọ bụkwala that na ịdị independent n'ụwa. You will stop taking any nonsense from anybody. Maybe nwoke maybe nwanyị. And if you na-ekwu ebe a bụrụkwa ka ya pay respect people. Do you understand me? Because it is rude. That is bad behavior. Do you understand what I'm saying? So gị nwa bụ nwoke gị nwa bụ nwanyị na-ege m ntị. Ife anyị na-ekwu okwu ebe ka ị gbaba mbọ. Ịghọtago? Because nobody owes you anything. Achọba people that owes you something bụ nne na nna gị. Papa na mama mụrụ gịnị. Then some of you na try, you know, especially ụmụ nwaanyị. If papa na mama gị eme mụrụ gị pụtazi ị na-task another man's child. Na-ebiri another man's child. Ka ọ rụbalị gị ife afụ papa gị ma mama gị alụ mụrụ gị. Because if you feel that na nwaanyị ka ị bụ. Do you understand me? That you are entitled. No onye ọbụla say how are you? No onye a need to provide for you because 90% of ụmụ nwaanyị nọ na Nigeria today afụtago friendship or mmadụ ebu a lover to somebody. You got to go know a business venture. Do you understand me? Once you get a nwaanyị na anyị na Nigeria, do you understand the next thing bụ obido list belege problem ya. You got to go now. Ife jien na ife jirie. Man gị ebido gwaga gị mama fa ji wee swallow shovel, mama ha ji wee swallow pin, you know, ebido na-ebiri gị here and there. Because ife ahụ onye ọbụla niile interest afọ ka o ji, that is ife afọ ọ ga-enweta from you ka o ji bịaba. Ọ dị abịa because of gị nwa n'ọdịnihu gị na ya na-abụ. Ịghọta na ife ahụ na-agwa gị. So ka anyị na-agwa gị okwu a kịta ka ị na-amụta ife, gee ntị mara amara that na etu ị na-ege m ntị na tomorrow gị na onwe bill ị nidiri pay tomorrow.
there is a bill ị ga-pay in the future. Mana tata o nwere ike ịda afọ ya. Mana ọ bụrụ that ị na-ege m ntị kịta achọpụta that na o nwere time in your life ị ga-ebido solve problem, bido pay ebe bill, today ka ị ga-ebido ịgbaba mbọ ya. Some of unu today, gị nwa bụ nwoke na-ege m ntị, nwunye gị dị ime na, but you are not preparing maka ọmụmụ nwa nwunye gị. Onye kpatara sometimes ifu ebe nwoke na-agbakeri ya na nwunye dị ime, akpọrọ ọnkụrụ, akpọ nephew, kpọba ndị ọyị. Ịghọtago? Some of unu nwa na-ege m ntị kịta ya mabara na nwunye gị nwere ike ọ bụrụ operation ka ọ ga-eji wee mụ nwa, ị na-eprepare kwe ka mbọsị ahụ ọ dazie gị na mberede, ịgbaba kpurukpuru. That is where I'm going. Gị nwa bụ nwaanyị na-ege m ntị, ife a niile ijikọsịdịta ị na-eyuzu gasị, are you preparing na time will come na nwere ike try ime upgrade? Do you understand me? Because mgbe ọbụla ị na-achọ solve your own need, your own problem, that's ife ahụ ife ifili na ọ na-enye gị aṅụrị, but time afọ ruo, you cannot solve it. Nwanne, you will not be comfortable. Do you understand me? Gị nwa bi n'ụlọ today, ịma na ị ga-akwụ ụgwọ na ife dịka next year. Ị na-agba mbịa today because ọ bụrụ that next year, that date ka ị suppose to provide that money, as in ka ị ga-alọta ego ị ga-eji wee kwụ ụgwọ ụlọ. Ọ from tata ka ị ga-agbaba mbọ mmadụ dị na o nwere ife chere gị n'elu. Gị nwa bụ nwoke kịta, some of unu na-enweta ego daily basis. Do you understand what I'm saying? Ị na-aravish the money. Chefuo that na nwere time in your life ị ga-ebido ipe bill. Ị hapụzi save today. Do you understand what I'm saying? Ya bụ ebe na-aga because a na-ekwuru nwoke ekwuru nwa. Ife anyị na-akọwara gị ebe ahụ ka ebido gbaba mbọ, ma na time na-abịa oge ị ga-ebido inwe responsibility. Nọọ nke onye kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri, na ọ ya agbalụọ n'anwụ erie na ndo. And na aka aja aja na-ebute ọnụ mmanụ. Some of unu kịta na o nwere some certain things ị na-eyuzu today. Onwe ife mere ife anyị na-eyuzu today. In where the money provide another one. Landlord will call gị aka na ụgwọ unu ga-eme gị expire. Isi ha na ego adịrọ. Ị na-agba nekeneke mana ị na-agbakwa mbọ towards that thing. Do you understand me? Mara na ọ bụrụ expenses niile ka a na-eme, o nwere ife ga-abịa na icheta na o nwere ife iji n'aka, ibenchie nke ahụ abara uru. Ihe a bụ ihe m chọrọ ịgwa gị today. So nke ọbụla ị na-alụ tata, mara that na echi niile na o nwere problem ị ga-eji wee solve. Spend your money wisely. Be selfish with your money. You owe nobody anything. What if I know you owe nobody anything? Now I the truth because all call n'aka, you go hear them, you go hear me, you go cry had I know, or go gege. Ya can say can be a guagata, uche get the prayer. And the game up on one, and actually depend on somebody's son. Be very, very careful. Go and hustle. What if I'm gonna go? What if I'm gonna brain? What if I'm gonna go? Very ought to do so. A man is going about because you have no value. MSN. I promise share this video.